eziokwu Igbo dị ụtọ nke ukwuu. Ọkwa ya mere anyị na-eji anọ ebe a kwa ụbọchị Tọzdee niile wee na-akwalite asụsụ na omenala Igbo n'ụzọ pụrụ iche. Ebe a ka anyị na-asụ asụsụ Igbo yele eye. Nzukọ ndị Igbo ka anyị batara na n'ụlọ ọrụ kara aka, ya bụ Solid FM. Ọkwa akara 100.9 ka ị ga-esi nweta anyị, mana ije na Kpakpando TV ugbu a na YouTube, ị ga-afụ ka anyị pasasị. Nke taa bụ ọ ga-adị ụtọ maka na anyị were nnukwu mmọnwụ na obi anyị ndị na-eme n'obodo na-aga nke ọma, ọkachasị ka o si gbasasị ime obodo. Na nkịta anyị ga-agbapụ ọsọ ozugbo wee ka ọ n'obi anyị bịara ka katapila bịa nyere anyị aka grade tugodi ya. Anyị na-ayọkwa ndị gọọmenti ebe ọ dị ukwuu, maka ọ bụrụ taa anyị na gọọmenti pụtara ya gbaso ha na-ayọ ha emena ihe ọzọ ha bịa kwala anyị ụzọ site na mbụ amakpụ gaa sayensị skuul. ọ na-akwa ụzọ esi ya na-aga ụgbọ ọka. Abịakwa nsị na kwakwa ọnụ ụzọ esikwa ya na-ewere ike isi ya gaa kpugo, mana ewere ndị dịka gị ama m na oge dịka isi kwuo avakwa na mbọ ịgbagasịrị oge onye agbanị chịrị n'ime ime obodo chịrị Nkanu West. Oge ọ bịacha eche m na okwere unu nkwa na ọ ga-akwara ya unu. Gịnị mechazi mee? Ịmagụna a na-ekwe nkwa politiks, anyị kwecha agwa politiks ụfọdụ ama emezu ya, mana anyị na-enwekwa olileanya. Anyị ka nwekwara olileanya na aka ya akwụ ya, maka anyị so gọọmenti bịara anyị ada agba opozishọn. Gọọmenti ọbụla bịara ndị ogbeke na ukwuruta na-esosie ike, mana anyị mana ọ mee taa echi na ọ ya eme, maka anyị dị ka ndị akpọrọ asị. Ine ya anyị esibe anyị aga kpugo, mana just obere kravet mmiri anyị alụ dị na-eso efe ugbo na sekọndịrị skuul ebe a na ahịa nkwa kpugo, mana ụzọ adịrị ya. Ejekwasị ka esi sayensị skuul gaa ụgbọ ọka, o tere aka, ọ dị nso, mana ekwere nsogbu. Oge nwanne anyị nwoke chịrị n'Enugu steeti, ọ gbara mbọ ebe ọ dị ukwuu ka ọ kwa ụzọ ahụ, mana mechaa omeniwu ya ebe anọ Dr. Chimaroke na ọ gbara mbọ nnukwu, maka ana m anọ agụọ na na-alụ ụzọ ahụ. Ewe oge abacha akwacha mesie ihe ma mgbacha ma ihe ọzọ m chọrọ eju na mbọ niile na-agba. Kedu ihe bụ oke na ọrụ ndị ọzọ gị na-emekọ ihe a? Kedu mbọ a dị ukwuu, mana nke bụ eziokwu anyị ekwesịrị iyi ụmụaka be anyị ka ha bịa ka anyị na-adọnyere okwu, maka anyị nwekwara ndị nwere ego mana bịa zoche. Gịnị mere ha ji ezo? Ka ghara ịma ha were ego, ka ghara igbu ya n'obodo. A sị m ha natawa na enwere onye na-egbu ibe ya, enwere onye ọ bụ ya kere mmadụ. Ọ Chukwu na-eke dị ekere anyị ndụ. Ọrụ ana na iburu ihe ajọ ihe n'obi, enwere onye na-egburu, mana mgbe iburu mmadụ ajọ ihe egwu atụwa gị. Onwe ihe kwuru bụ eziokwu, maka na ịgwa nke bụ eziokwu. N'afọ gara aga ka akwachara ụzọ a ka anyị fụba na-ewe ndị ji nnukwu ụgbọala wee batabazie ogbeke na okwuruta, mana dịka o si dị ọlụ unu n'ime obodo na-eji fọ na ndị a bịara ị na-asị ha nataba ha nata ewe ihe eweriri ihe na-achụ ha ji anata. Gịnị na-achụ ha? Ewere ihe na-achụ ha. Ụfọdụ na-abụ anyị bụ nne na nna na-agwa achị ụmụ anyị n'ọsọ si ha natakwana gị ga-amata n'obodo na na-eji ha ezo, mana anyị na-ayọ na na-ejecha na-ayọ si natawa. Bụrụ na ịbụ ezi ihe n'uche na enwere ya eme gị, ọrụ enwere ya eme gị. Anyị na-ejecha ma ụmụaka Akaji akụ nọ Abuja, Akaji akụ nọ Lagos ma obodo oyibo. Enwe ndị nọ n'obodo oyibo, enwecha ma ụmụaka bụ anyị wechaa otu a Chineke zara anyị ekpere
ihe anyị onye ọchịchị traditional ruler Igwe Okechukwu obodo, ihe mmadụ dị ka mmụọ traditional prime minister Onowu, ihe ndị ọzọ gasị Sunday Okechukwu, ọtụtụ ndị ha bịa ka anyị jikọ obi mepee obe anyị na-eji ayọcha gọọmenti. Onowu, ebe unu nwere onye dịka Dr. Chika Okewa bụ onye chigoro Nkanụ, ka ihe o jizi afịa alụ nweta bụ ihe dịka ụzọgodo ịbata na Ogbeke na Okwuruta. Ọzọ dịka ibe nchọ ka ịbụ ka o si dịrị unu mfe ịhazi obodo na-agba udo wee na-aga siriliwa, obodo wee na-aga siriliwa, maka na nke a bụ nke mbụ a na-ewe ndị igwe na ofu Onowu na-achị obodo na-abụ. Kedu ka unu si emenwe ihe a niile udo wee na-aga? Nke mbụ na mbụ isi m kedu ihe na anyị nwere onye dịka lokal gọọmenti chairman nwa amadi ahụ gbara mbọ maka eli ọchịcha 1992-93 Adom ka enwego bịara Nkanụ West rụrụ ụdị ọrụ ọlụrụ. Oge ahụ ọ chịrị ọ bịa wee rụchaa ọtụtụ krọvet na be anyị gị na onwe gị wee gị ma ọ na-agba mba, ọ gbara mbọ ike otu o kwesịrị ka na-agbakwa ya kịta ka eji emebe anyị emepe, mana ịmago isi n'ọfịs fụa ndị banyere a na-achụ gị ka ọkụkọ, ama achọ ka ị bịa nso aga. Ekwetara m nọọ ya bụ ihe bụ nsogbu ji ha. Ọ dị mma. Ka ekwuru si ike na ụdị amamihe unu ji achịkọ obodo na-abụ ọ Chineke udo wee dị otu na be anyị. Ọ Chineke, ọ bụrụ ike ka anyị na nghọta udo dị na be anyị kpọm. Eji be anyị amatụ sekuriti be anyị ndụ kpamkpam chimchim. Mana anyị nụrụ na ndị na-eche efi nọ n'ugbo na ụfọdụ adịghị ejibebeghị jee ugbo ma ọ bụ ijekwa ugbo. Ọ nwayọ nwayọ ine ya eji nwayọ ndị funali ji nwayọ na-ana. Mana ọ ma dị ofu ụbọchị anyị ama teta ofu ụbọchị ha na-asụcha ọ nwayọ nwayọ dịka ọ dị n'arọ nke abụrụ ka ọ dị n'arọ gara aga. Anyị jikwa nwayọ na-eme ka ha ghọta na anyị achọghị ịkọwa anaghị ha biko ha gaa ebe ọzọ. Ha mekwara anyị arụ oge mgbe gara aga ego ba enwezi onye na-aga ugbo, mana ihe dị iche dị ugbu a. Ọ dị mma. Olu ahụ na-anụ bụ olu Chief Sunday Edeagụ, ọbịa bụ traditional prime minister Ogbeke na Okwuruta na-agba anị na Nkanụ West. Anyị na-akpara ụgbọ na-agbaghị oke na ọrụ na mbọ ha na-agba ịfụ na udo dị n'ime ime obodo, maka na enwere nke dara ndị dịka ndị kabinet nke o so n'isi ya na Ogbeke na Okwuruta. Ọzọ dịka ibe ya bụ na enwere ụmụ akụkọ ọzọ, ọ bụrụ sọsọ ụzọ aka ịkwa ndị agụụ na-agụ, ọ na-abụ olube eche m na ewe ebe ọ na-abụ onye ọ dabidoro ka onye ahụ bụ ka m ogbe ma ọ bụ nta ị ga-anọrịrị ebe a na ngwụcha afọ ụdị akpa osikapa na ụmụ ihe ndị niile njisi na ewe ndị sịrị na ụfọdụ nwa oyi na ọ bụ na ha eribeghị ihe si n'aka Onowu Sunday Edeagụ ha zụtago ya n'ọkpa mmeri na ọ na-abụ oluo n'obodo na-agba ebupụta akwụ wee na-eke. Kedu imego nke ụzọ mee nke ndị ọzọ? Ụfọdụ wee ike asị na ọwa ike ọ bụrụ na na-ewe mmụọ nke gị dị iche, jiri mmụọ nke gị ayọzi ka anyị mmụọ ka anyị ekele gị biko. Agbanyeghị na ihe a niile si n'aka Chineke. Ayọ m na-ayọ ụmụaka onye ọbụla Chukwu nyere ya nye onye ọzọ. Enwe onye ọchịchị chịrị Enugu steeti, ọ bụ ya bụ slogan ya, onye nyere ya nye onye ọzọ. Ihe mere bụ na mmadụ wetara ofu akpa osikapa wee mara kọpụ ise ya na ndị bere ya oke 19 fọrọ, ọ bụrụ ajị ihe ka na ndị ụfọdụ ndị obodo na-abịrụkwa ha ji omume eso ya. Ụfọdụ asị na onye gwọrọ ọgwụ ego si ya na gịnị
ego ọjọọ o gburu mmadụ weta ma ego onye a megidesi enu ya jere obere ihe nyeta ibe ọ dị mma ọ bụ ka o si da n'oge na-adịghị anyị ga-agbapụ ekwentị ka gị wee soro tinye ọnụ cheta na ihe anyị nọ na ya bụ oge nzukọ anyị na traditional prime minister Ogbeke na Okwuta na-agba anị na Nkanu West High Chief Sunday Edago Edilion ka anyị na ya na-akpara ụbọ anyị na-abịa ọ na-adaba ọ na-adaba so ndị anyị ga-agbapụta ekwentị ka ndị mmadụ tinye ọnụ ịchọ ịkpọ chọrọ ịkpọ mmadụ ngwa kpọ no gaba no ịkpọcha ka anyị bido Not Chizzy on that studio. I connect in 100.9. I only connect again na radio. Okay. Ọdịma ọ kapụkwa nzukọ ka ị na-ege n'ụlọ mgbasa ozi kara aka nzukọ ndị Igbo Solid FM akara na akpọ m ntụọl ka eji wetara mana ị nwere ike ije na Kpakpando TV ugbu a na YouTube iwe fụ ka anyị dọọ ese wee na akpara ụbụbọ anyị na-ekwu maka oke na ọrụ dị ya ndị na-achị n'ime ime obodo maka na oge niile ka a na-ata ndị ọchịchị ụfọdụ atụ isi ala nke ata ya ụtọ ya ọbụla na-atụta ya mere anyị ji si n'ime obodo ka anyị jee mara ka ha si achị na ndị nsogbu ha na-enwegasị ịfụ na obodo na-adị mma onu tupu anyị agbapụ ekwentị ọ bụrụ na ị chọrọ itinye ọnụ akara ekwentị ga-eji wee tinye ọnụ bụ 09097711009 maọbụ 09023111009 ya bụ 09023111009 nwekwara ike ịkpọ na 07050791009 ọnụ ndị mana akpọbọ mana tupu anyị agbapụ ekwentị ịma na ajụgburu nga ajụ sị kedu ewere ndị town union were ndị igwe cabinet kedu ọrụ nke ha na ọrụ nke unu maka na ọ bụrụ na ịgba nkebe eziokwu ọ bụrụ na ebe ndị town union na-arụsị ọrụ ike ụzọ a anyị na-ekwu maka ya ibu n'isi ọ ka adịgo mfe kedu ihe na-achere unu aka mgba mmeri na ma kabinet ma ndị igwe ma ndị town union enwere ike ijikọnata aka wee mee jee ije a ọ bụrụ na ha eji ebe ị kwuru na ewe ndị ọzọ ji ego na Ogbeke na Okwuta ha ihe n'aka na-akpọbata na ha eme ihe a na-akpọ gbọọ ya ego eme ya jekwuru ndị ọchịchị akwa ụzọ a chi gara sayensị jere ụgbọ ọka kwa nke rụọ akwa mmiri nke sujere akpa ugo maka na ụmụaka anyị mmadụ ole na ole ka mmiri esu rigoro maka ebe ha na-eje a na-eje akpa ugo kedu ihe na-echere unu aka mgba ijikọta mmadụ union development union nakwa ndị cabinet ime ka nnekwu bataba anyị na-agba mbọ anyị union anyị na-agba mbọ gọọmenti mbọ dum ị na-agba na nnefu ọ bụrụ na enwe kọmishọna si na be anyị o jekwuru gọvanọ na-agwa okwu na-ege ntị mana anyị nwabụ mana oge abịakwute anyị bịa yọwa ha chọọ ụzọ a niile bata ihe na nsogbu na ha bara n'ọchịchị eme nke a mee nke ọzọ mee nke nna mgbe ha baziri otu ama bụ n'eweji obuka ana m agwa gị na anyị na-agba mbọ ebe ọ dị Nkanu West anyị ji efe nwa amadi a kwekwere nkwa ime ike o kwere ọ gbara anyị ume juru anyị obi ịbịa n'akwa anyị
ama m na ọ gbara unu ka ọ gwara ịgba unu ume dị nke onye chịbụrụ nwa agbanị chịbụrụ Nkanụ West mechara bụ nwa agbanị mechara ọ gbara ume dị egwu mana enweghị ihe anyị fụ ọ dị mma ka ewe ihe mere maka na ọ eyighị nwoke onye owu ọkwa eyighị nwoke maka akpaghọta oche agba eyi anyị nwanne anyị so a gara n'ebe nke a ka anyị kwuwe na nke ọfụ ọ dị mma unu na ndị ọfụ ya akwago ndị batara akwago egbukwa ihe a chọrọ ime eji asị gị na COVID-19 egwu oduheri ya bụsị nke ihe mmadụ ọ dị mma 09097711009 ma 09023111009 ma 07050791009 anyị na-ekwu maka oke na ọrụ ndị kabinet na-eme ịchụ ime obodo anyị na ha chief Onowu Ogbeke na okwu taa ya bụ Sunday Edeagụ Edilayo na akpara ugbu afọ gị na-eme iche akpọ ndị ka ị mere nwanne onye na-ekene Onowu disensi nke bụ eziokwu bụ na history is very legit because ka akụsiwe ka anyị maka isi wee bido Chineke elu ga aka iruo n'okwu gị nọ abụ m family friend ndị Ogbeke family sọ ndị obodo ya bụ ezigbo family ana m arahụ ma na be ya na Ogbeke mgbachikezire nke Port Harcourt ihe chụmara oke mere obodo Ogbeke mgbe ọ bụ gọvanọ ọ bụrụ ekwuo ya ha nwụọ gọdụmọchị ma chụmara oke bụ ihe ga-emepe Ogbeke Ogbeke banye afọ ugo Ogbeke mta sayensị join ya n'ụzọ dị ụgbọ ọka nwanne anyị nwoke nwanne anyị nwoke mere ihe ya gbara obodo a ọ na-enwe m iwe rute tata mere chiri agba na mụọ nwokwe oke ọrụgodo a nwe oke ga-eketa da but at least ị ga-eketa oke maka na ibi na-agba and ihe ọzọ m na-arị oge igwe Onowu onye zọ ha chiri disensi biko daalụ Ogbeke abịa na individuals na-arụkwa n'ụzọ daalụ ha chụrụ ọchịchị onwe ha mewuru iwu ha kpatu ọrụzọ ngodibido dresị ga-etoyi ngwa daalụ disensi ka ndị ọzọ tinye daalụ disensi ka tụwa akụ ihe na-emegosi ka ọ hapụ m n'ọnụ daalụ ọ dị ma ndị na-akpọ m n'akara ekwentị m okwu a na-asa ya agaghị ewere ekwentị gị ugbu a ịkpọ ịkpọ anyị n'akara ekwentị 09097711009 maọbụ 09023111009 enwekwara ike ịkpọ na 07050791009 afọ gị na-eme iche akpọ Babotu ka email isi ebe 9th mile ngwa tinye ọnụ n'okwu Onowu a na-ekwu ihe na-ewuta mmiri nne bụ oge ndị a ga-atọ ndọbụrụ ama ụzọ wee bịa ewere aka ekpere ndị aba ọ na-ewuta m ụdị ụzọ a ka dị n'ebe anyị n'ala Igbo ebe ndị gbakọtara na gọọmenti siri ọnya ha nke oge ewuta m mgbe onye na-agọwa ihe ọ na-adụ m na-asị ebe ọkwa na Naịjirịa ka ọ dị ka ọ bụ na Cameroon not web gọọmenti n'Enugu steeti now somebody bụ ọ bụrụ na somebody ataji ndị ụfọdụ somebody bụ ataji ụzọ ma ọ bụ ọtaji ọzọ ogologo ebe ahụ kacha mkpa eme ya ka ha nwee ebe ha ebe asị na a na-eme demokrasi ndị taa masị ọgbọgbọ demokrasi anya ịkpata votu mmasị ka o jena mtenye anyị amaghị ihe ọ ga-ebe ebe anyị ọmụtọkwara akpa ya etukwa atụrụ ụzọ na nke m ga-asị ha bụ na ha ga-enwe okwu wee tinye biko onye ọbụla agakwa ebe anyị ka anyị chọwa ahụ ekwu onye bụ iwu ha iwu ya nwụrụ ụzọ a ga-apụta ege bụla mmadụ ga-asị na ebe ha mafụ ụzọ a na-echewachi isi
vote for me, vote for me. ngwa daalụ daalụ I'm not making a good because God of my food. daalụ So what is it? Other onowu onowu daalụ afọ gị na-eme isi agbọ afọ gị ekelekwa anyị nwanne ndị afọ gị na-eme isi agbọ ngwa aja tinye ọnụ n'okwu be ya nkenke nna asa m ọfọma ụzọ a na-ekwu ma ụgbọala si rue nkelefi ọmụ nkelefi tụnye na ụzọ ndị ọbandị ha na obodo mgbe ụfọdụ ma na-asị n'ọkazi mma ga-elechizie ya ndị Ebonyi steeti na ndị ụgwọ ọkazi ndị agbani tụrụte ma ha dịkwe ka pọt mmere na mmepe obodo niile erute nke ya ka ọ bụ oke rutu ha adị ha kegharị oke usoro n'ụlọ ọnụ gọọmenti ka ọ ga-emezie ihe adị edozi ha obodo ahụ ọ ga-eso rute maka bikọs na nchekwa ha anaghị ngwa daalụ adịrị anyị na mma ngwa daalụ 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 igwe ọkwa ma na ụzọ ahụ onowu mana distance mesịrị sa anyị kpọba gị afọ ọzọ mana ihe m na-ekwu bụ na ụzọ ọkwa ma na ụzọ akwa ụzọ ma nke gara Ukwuruta si eja ana Ukwuruta kwa ya ọ ga-erucha ma Amagunzi ruo ma Ebonyi isi ebe a na-aga ma Ebonyi ọ gara ọnụ mkpomọkụkụ ọ gara na-egbochi ha na mmiri na-agbagọ biko ekene m disensi maka ọdụ mma ya wa abụghị onye ogbeke Ukwuruta mana ọma ogbeke na Ukwuruta ọfụma fụ ụdị afụfọ ndị ogbeke na Ukwuruta na-ata biko obi dum a were na ndị ọzọ na-abata afọ dị ebe anyị si apụta oge ime elekshọn ruo enubata bịa yọwa anyị bịa na-akpụ eke ga-ewe anyị paketi ga-ewe anyị paketi rice ga-ekpewe anyị nkwa oke ọkụkụ na-ekwe n'efu ọkụkụ emere emechaa otu ama abụ n'ezi mana abịakwa ọzọ na-atinyekwara anyị emekwana ka anyị ba na-emekwa ọya taa bụ ebe a ka ọya aba so ọya bụ ebe a ka ọya aka dị mma onye na-ama ibe ya emere echi maka abụ na-ama ihe ya eme echi ụdị ọchịchị ya ụfọdụ a na-abịa abịa ọbụla eje dị narị owe ya larụwa ụra oke mma ọ dị maka egwukwara okwu afọ gị na-eme iche akpọ kenekwa gị nwanne m elda ndị ka email onowu na daalụ daalụ anyị na-ekenechi onye ọbụla daalụ ọ dị mma 09097711009 maọbụ 09023111009 nwekwara ike kpọ na 07050791009 ka anyị were ọ dị mma eze Enugu daalụ anyị ekelela gị eme gị na onye nze ibe gị chief ibe gị afụ afa gị na-eme iche akpọ afa gị na-eme iche akpọ biko kwụsị okwu ike ọ dị mma ka anyị egbube ya gwa ya afa gị na-eme iche akpọ afa gị na-eme iche akpọ ana m anụ ihe ị na-ekwu ị na-anụ nke m ọ dị mma anụchazi ihe anyị na-ekwu afa gị na-eme iche akpọ gwa ya afa gị na-eme iche akpọ agbanị ndị afa gị Chukwuemeka ngwatinye n'ọnụ n'okwu
ọ bụ nzukọ ka anyị nọ na ya. Cheta na okwu niile kwuru ebe a bụ echiche ndị kwuru ebe echiche nke anyị na Solid FM. Ihe anyị na-achọ bụ ka o wee dị mma. Onye akọ n'ọnụ anyị na-alụ ka anyị na-akpọ oke n'ọrụ dị ọrụ ndị na-achị n'ime ime obodo. Ọ bụrụ ya pụta na ndị mmadụ ụta, onye nke agba ya na-ataba ya ụtọ, onye nke ọzọ gba ya ataba ya ụtọ, na-ata n'ukuru taa nke agba na Nkanu West na Arụbụ. Ana m ekwu maka High Chief Onowu Obike n'okwurụta Onowu Sunday Edi Lion. Ishakpọ gbadata ya tina ana m anụ ihe na-ekwu si na ekwurekwu gị pụọ. Ngwa si na ebe igwe na-ekwu okwu gị na ekwurekwu gị pụọ ka anyị ihe na-ekwu n'afọ oke ebe a. Ekene gị nwanne m nwoke. Daalụ. 09097711009 ma 090230111. Chisakpọ ebe ka Chukwuemeka si akpọ? Ngwa tinye ọnụ ekwu Chukwuemeka. Ana m ekele Chizzy na Onowu. Onowu na-ekele gị. Satari ha bụ nwanne anyị nwoke chi mara oke. Maka na ọ bụrụ na itochighị ụlọ gị, onye ka ị chọrọ ka o doziere gị? Ọ nwara ike. Abụcha na ma enwe ka mmadụ zatacha ezie ka o ji wee kpechie. Enwe ebe ihe meriri mistake. Enwe ebe ihe echezọrịrị. Ọ nwara ike. Injinia Dave na-arụ na bende ya. Apịa nwa ezu ụzọ niile zochere ezo. Ọ tayere nylon korota. Odozi ihe. Onye ga na-ewere iwe bụ chi mara oke. Ngwa daalụ ka azụzie gị ọ dị mma. Onowu ịma na oge ị na-ekwu okwu ikwutere okwu ebidoro oge ekwubegoro nke Chimara Oke mere. O yere ọkụ na-eme ime obodo niile dị n'Agban. Oge o bidoro ịkwa ụzọ a gịnị kwụsịrị? Maka na oge ọ nọ ya bidoro ịkwa ụzọ a kemgbe anyị bidoro ịkwa gịnị kwụsịrị na akwapụtara ya? Maka na enwe ka isi anyị kwesịrị ka ihe mere eme. Maka na o bidoro esi na ama agbụ Palia tielu krovet jen gbasara aja ndị malum. Ndị malum bịa nọ were obi dị mkpa bịa. Mana asịrị omemachi ekwena. Ya bụ ndị na-akwa ụzọ. Nwanne anyị nwoke bụ ihe na-achampion ya. Dapụ wee wụrụ n'ike. Emeka Okechukwu Uncle Paddy. Oge ahụ ka mmiri ji wee maa anyị. Ya ka e nyere ọrụ ahụ. Ọ bụrụ na e nyere ya n'ọnọdebe gọọmenti nso. Ọnọdebe gọọmenti nso oso Chimara Oke. Ala oge ahụ nwee na-akọsara ya nekwa nsogbu anyị wee nekwa n'ụzọ adịrị eji ana Ogbeke na Okwuruta. Na-enwe okwu ụzọ dị wee rụwa ya. Ọrụ zuru ọrụ ọwa ịnọ ndị omekome gbuo ya. Elite oge ahụ ka anyị ji wee na-achị n'ebe anyị nọ. Mana ebe enyegoro gburu ọrụ anyị kwesịrị ịsabekwa akwụkwọ ahụ ndị enyegoro ọrụ ahụ. Ọ dị maka anyị were oyekwu ọzọ. Afa gị na-ebe iche akpọ? Ngwa daalụ. Ngwa daalụ ka ndị ọzọ tinye ọnụ. Daalụ. Afọ gị na-ebe iche akpọ? Bee ya nke disensi. Gaa n'iru disensi o. Akwa Onowu na ebe a. Onowu na ebe ọ bụ ọmụma na-asa na Onowu ga na-asa.
Dịka mmadụ afọ n'ugwu ya anyị ka chọrọ na sinet ya nwere ụzọ omekata na ya na palliative ọtọtọ igwe ọrịa votu o si n'ebe ọ daalụ daalụ ekele gị disensi na-atụ vootu na-akpọ etu ogoji ama m ebe na-agba na ọkada ịpụrụ ọsọ mụ ada atụ a vootu ege onye ka chọrọ ikwu ọ na-enwe otu edipendị onye ọbụla ha na-agba mbọ onye ha na-eme ọ bụrụ na ịma na ịchọ iweta mmadụ ịma abawara ya mba na ihe eji ayịya ọ na-eme ya n'obi ọ bụrụ mee ka o si wee dị gị n'obi a ọ kakwa na-ewute anyị mana anyị achọghị ịga ụtara ayịyọ ka anyị na-ayọ ka ha mara ụtụ anyị na-anụ onu anyị maka o doro anyị anya na ha na-ege ha ga ihe anyị na-eme ama na ayịyọ ka anyị na-ayọ ha gbatara anyị mkpu enyemaka daalụ afọ gị na-eme isi akpọ ekene gị okwu a na-azọ ya akwụ na ọ bụ ndị na-achọ ogbeke onye owu na-anụ ekwe na-asa ya ọ bụ maka ihe okwuru n'okwuru ọkụzi okwu ọ bụ na iwe mmadụ na gọọmenti enweghị ije akwụeje maka ọ bụ na ọ bụ mmadụ ko n'owuru ụzọ obodo agaghị na-aga aga dịta ọ na-anụ jiri ọnụ gị kere ebe na ọ na-anụ ya okwu a na-asa ya na okwu anyị kwuru mgbe chi kwere anyị bụ mgbe chi kwere na anyị nwere olileanya na o mechaa na ọ ya adị mma otu a ngwa daalụ ọ dị ma 0909771 anyị were nke maka na ewu m ihe ndị ọzọ anyị kwesịrị ime afọ gị na-ebe isi akpọ ngwa tinye ọnụ ọchị onye ụwa na-ekele ọ dị mma ka anyị weziri nke anyị na-achịkọnatazi ya afọ gị na-ebe isi akpọ gwa ya afọ gị na-ebe isi akpọ ọ dị mma ọ dị m ka onye owe ifugonu ka ndị mmadụ si tiegasị ọnụ n'okwu afọ gị na-ebe isi akpọ m na-emeka mgbe nke n'oge na-asị ya kwarapụ ekenekwe ngo doro anyị ncha niile na mma ihe gbasara nke a maka ndị na-achị anyị ịghara eziokwu naanị mgbe ọnụbiga ndị Igbo site na-akọ nso ha rịghara anyị ọrụ ugbu a ga-akwado na elekshọn ọ bụrụ na onye na-atụ ya elekshọn gapụta iwu chụrụ na ha chọrọ ga-enwe n'ụkpa ọ ga-ewere ebe ịtụkasite ego na ebe mkpa ha enweghara n'obodo sọrọ a na-ete banye aka elekshọn ha banye ha ga-arụgo nje onye n'obodo nkwa ngwa daalụ onowu ka anyị na-apịachi ya ajụ a ka m chọrọ ka anyị ji pịacha ka ịchịkọrọtazie ọnụ maka na oge na-asa anyị wụrụ ndị ọzọ anyị na ha nwere ike ime ihe anyị chọrọ ime ihe ha na-eme e were ndị na-afụ maka mmepe obodo ya bụ PG anyị mana oge PG nke na-achị achị n'oge nke agaala ahọpụta na ndị ọfọ gịnị ka ji na-ewepụtaba onye ọzọ ga-eso aka ime ebe ka obodo na-aga n'elu na ogbeke na ukuruta maka na ekwe ọkwa anyị nke a na-agụ onye ọzọ kwesịrị ịbata ahụbeghị na ọkwa kemgbe gịnị ji ihe so ndaghachi elekere azụ bụ ihe COVID-19 mana ka o si dekịta nwa obere oge na ewepụtara unu onye ya bụ the next PG
wefu na udo tọrọ atọ dị n'Ogbeke na Okwuluta enweghị onye na-adọkasị ala onye anaghị ayọ mmadụ ayọ bịa lụọrọ ọha na eze ihe enwere onye na-esi na ọ bụrụ na ya lụọ nka na enu na amadị ofu obi dị na Ogbeke na Okwuluta o doro gị anya na ịbụ anyị ma chịkọrọtazi okwu ndị mmadụ na-ekele gị n'ọrụ ọma ị na-alụ anyị wee na-asị gị nnọọ kedu eziokwu ị ga-agwa ndị Ogbeke ugbu a ka anyị pechie na ndị ọzọ na-ekele gị Ogbeke na Okwuluta bụ ndị nnachi okwu m na-agwa ndị Ogbeke na Okwuluta ka biko ka ha nwekwe nkwado ịtụkwasị obi ha tụkwasị n'ebe ndị ọchịchị ndị nọ n'Ogbeke na Okwuluta n'ebe igwe na ndị ya na ya na-achị ha dakwa na mba ka ha jisikwa ike ka afụ n'ọdụ ka otu ahụ ka e were be anyị na-ama atụ n'ezi ihe eji ama atụ eji dị n'udo eji na sekuriti Ogbeke na Okwuluta bụ aga o doro ewu na ọkụkọ anya na ya iji adịghọ mma ịbata Ogbeke kọọ ihe ọzọ ọ bụ High Chief Onowu Sunday Edagu Lion bụ Prime Minister Traditional Prime Minister Ogbeke na Okwuluta ka anyị na-akparịrị ụgbọ anyị ata n'aka ji eze mana ihe niile na nka niile akpara ebe a bụ alụ ndị kpara ya na ka anyị sikwu ya ọ bụrụ echiche nke anyị na Solid FM ọ bụ echiche ndị kpọrọ na ka echiche ndị tiri ọnụ wee na-asị na ọ ga-adịrịrị anyị niile na mma ka anyị kparịbazen jen na Kpakpando TV na YouTube kwuru njen wee fụbazen na ihe niile ka anyị na-akparịba na ọ ga-adịrị anyị niile ma cheta na abụ m Chizzy Ane ka ọ dị ka anyị wee baezie n'ime ihe ndị ọzọ anyị na-abịa